Ob'n'onu, an oak was a big masquerade, greatly respected and feared by the people. It is a masquerade of peace and justice. You won't be wrong if you called it the masquerade of the common man. It hates intimidation and the oppression of another human. When a case of oppression is brought to it, it examines it and gives its verdict. And this usually comes as a death sentence. However, the offender is usually informed about this, and if he or she can make amends, they do, before the masquerade unleashes its venomous anger on them. Notably, the plaintiff should be sure that they are upright, for the masquerade could turn against them if they are not. A person who is sold there, hands and blood do not come to the masquerade for justice. The masquerade also gives wealth and good tidings to people, but its power is more potent when it is promised some fattened sheep. The mask symbolic of the deity is the first mask from the left. It is known to divine for people, finds out their problems, and proffers solutions to them. It does not need its chief priest to divine for it. It divines on its own. It is a full-fledged masquerade. People come from far and wide in search of its blessings. The first for masquerades are the elderly masquerades, and the most respected masquerades, among other masquerades. The mask symbolic of the deity starts to do some incantations, and people are excited about that. The incantations continue. I do it.
The Masquerade is so strong and potent that its justice cuts across the borders of Nigeria into Europe and other countries of the world. One of the junior masquerades pursues the spectators in jubilation. Okay, sir. I'm the one who I call you very Ob'n'onu, adatinye ka n'ihe ọjọọ, ọ tradition ndị be anyị, ndị nna nna m mevuru. Okay. So na
ihe anyị na-emeli ebo ihe nkwụmọtọ anyị adịghị tinye ka anyị rụrụ arụ anyị adịghị afụ mmadụ ihe enye anyị adịghị egbu mmadụ ihe anyị na-eme bụ onye nwe nke ihe nwere onye nnukwu achụ nwa na-enye ntị emeli ka ya gbuo odonu gbuo onye ọmụ onye na-achịkwa na ezinụlọ mmadụ ama aga n'ifu odonu gbuo onye ọmụ onye nnukwu achị na ya ka ekechi nwaanyị ewu ime nwa mmadụ na-eprogresị ka ya je ka ya mee ihe ka eme ka ọ hafụ ịga n'ihu odonu egbu onye dị etu ahụ onye bụ ihe odo anyị na-arụ odo anyị adịtinye ka n'ihe ọjọọ odo anyị ekpikpe nkwụrụmọtọ ehụ anyị bụ Ob'n'onu anụ Okwe Uwan ehụ odo Ob'n'onu anụ Okwe Uwan ọ mụbata ma na-agọ na-enye nri mụ na ụmụ adịghị etinyekwa ka n'ihe ọjọọ ikpe niile na-ekpe na bụ ikpe nkwụrụmọtọ eniduo millions ka o wee bụrụ na mbara ọgaranya ihe na-eme bụ ya ka eme ka ndụ nke mụ na ezinụlọ m gaa n'ifu ihe odo na-arụ bụ idozi obodo odo adịghị achụ okwu idozi obodo bụ ọ na-arụ idozi obodo ka ọ bịa ya ka ọ na-eme ihe wetakwa n'odo na anyị niile na-eriko ada asọ ma na-asọ ebe a ada ayọkwa mmadụ biko ewetara ihe ọjọọ bịa ebe a maka iwetakwa ihe ọjọọ bịa ebe a onye ya egzampụl onye o were onye ome egzampụl ime egzampụl bụ itinye onye ọmụ na nyanya onye ahụ adịghị anwụ ọsọsọ tịrị ọsa ahịa na-akpọ ndị ngwo na-akpọ ịsa asịsa anyị adị atụ onwe anyị egwu ebe a bụ obodo agha onu. Thank you, sir.